This is Ugbo Ajo Festival 2024. Today happens to be the day one of the event. Ajo Festival is a rite of passage from adolescent to adulthood. Don't go anywhere. Watch it out. Unu n'anya anyị afụ na ndị abụ ugbo ọgbaazụ. They are good to go. They are good to go. Ugbo ọgbaazụ are ready. We move. Uwe kwa. Ị na-anụ ya? Yeah, do you wear? Let me do it for you. It's okay. It's okay. It's okay. What an apple now? They are normal. So that apple. Yeah, why? So your style, go your mouth, yeah, your style. Say man, I could let you. How come you go now? Bonabo, how you load your top? Pablo, why? Come on, I cannot do it, fella. Okay, so me, and I couldn't walk ever. Okay, so me. Come on, Aka. I don't make a guy here. I don't make a guy. Confirm. On the not off back on the video. Oh, yeah, oh, you with her. Why you? This space. Yes, hey! The day is there. Why you? Come on, Aka. Butoya.
Move. Windsor, move. Spring. Move also. Why? Softly. Wow. Yes. You go down there, man. You can put on the hands or put your hands together for them. Because on our part, and them on the man entertain. That's a great training, It's so cool. Hajana Brazil. Oh, God. Thank you. Ndị ụmụọba retire ndị ga-anọ ebe a bụzi ndị anyị kpọpụtara. So ndị ga-anọ bụ chairman. Chọkwa ịkwụ ọtọ na-ekiri ha na-eme. You have to stay around. Chairman will be around. Ya ndị ụgbọ. Kụba na aka na ọdụ ọkwa na ofele. Na-akọrọ ụmụazị aka. Wire. Biko kụpụ n'aka n'ọkụ ome. Na-akụ n'aka. Nwayọ. Ọ ka ọ dị ike ọhịa. Unu abịa. Unu gakwuo once na-enye ndị ọzọ efe. Thank you. Daalụ. One more round, biko ka anyị anabata ndị ọzọ. Wode adịrọkwa mma n'anya. One more round. On the ball, basketball, BBC Edge Grade 2024. Please. Thank you. Well, wire. Slow and steady. Hey, face the camera. Salute. Salute. Wire, bro. Big pass. Thank you. First front. Wire. What are you talking me? I'm not saying this magic, First front. Thank you. Last round, the good magazine, I think of one. Bola. Here's a picture. Yes. Confirm, how deep back?
Alright. Biko final round the women. I never put the number of hours ago with a Koyana. Then I have an apple and answer. Look at the Phobia in Apata. And a lot of my continue program, but I never see a machine. Kono Luciaba and Apollo, Kono Keneche. The Bazan side here. They can make cover the Bazan side here. Get on, Thank you. Yes, we can talk on stage. Yes, we can talk. Yes, we can find a stage. Yes, we can talk. What are you telling me? Oh, yes, we can find a stage. What are you telling me? Thank you. Thank you. Thank you. This is the strength of the youth. Ụmụaka ozugbo n'ụka anyị daalụnụ. Biko fesi ọ na-ebe a sị na ndị onye eri ozugbo ebe a. Biko anyị ga-ayọ unu gụọ na nwee ndidi gee ntị n'okwu na-abụ ma ịtọ. Ugbo kwen onye nọ nso na-abịa ihe ya mere arụ ịtọ gara aga ndị aba na-akwa mgbe ahụ kịta ha na-afụ n'ekwa ọkụ ya ha afụgo tata o mere ihe onye owuwu bido tata mere geenụ ntị ndị anyị na-eche abịa gọbụrụ ndị nke ọzọ. Thank you. Nye onye foto. I want to